N'etu a ka anyị si anabata gị na mmemme ndị otu ndị Igbo Unity Forum nke ngalaba Kọmputa Village Ikeja Association mere tata. N'ebe ya bụ mmemme kpọtụrụ bụ na ebe a kpọrọ Ikeja Club. Amaghị na Igbo niile egwuru n'ụlọ, mana anyị ga-alapụke n'ụlọ ka unu ozi anyị unu wee fụgasị ife mere ebe afọ. Emesịa anyị ga-anọchataze ka anyị were tinyekwala ụlọ ọrụ tupu anyị lapụ n'ife onyonyo a. Mgba kirie nie afọ m Kapkọmas gere okwu na ngalaba Anakpo TV ka unu si enweta ife onyonyo a. Ndewonu.
dịka anyị na-aga n'iru nwantịntị oge anyị ga-ewetara unu ofu onye anyị gbara njụ ọnụ ka ọ kọwakanara anyị ife niile kpọtụrụ n'ụbọchị taata na nkenke ha ishife ọdịnaka ebere oge anyị ga-eweta n'ife onyonyo ka unu nụkwazi ife o kwuru. Mana n'eziokwu eziokwu ụmụaka Igbo nọ na Kọmputa Village fa gbaniri nke ukwuu maka na ife eji mara Kọmputa Village ha niile pụtachara na ya bụ mmemme Nonsman Ogbuefi Nonso Shife Nonso Anịgbọgụ ọ nọ na ya bụ mmemme ebe aka na agbadewe na-asị ngwa kirizienụ nke a.
abịa